Ugwumba, me NANKA Chineke anyị abịa n'iru gị n'ụbọchị taa anyị na-enye gị ekele maka NANKA anyị na-enye gị ekele maka ụdị mmekọrịta nke a anyị na-ekele gị maka weda ị nyere anyị na-ekele gị maka omenala nke idebere na NANKA Chineke ekele dịrị gị n'aha Jizọs anyị na-ekele gị karịsịa maka igwe nke i nyere obodo ahụ NANKA igwe nke ị gọziri agọzi nke ị mere ka ọ bụrụ eze nke ị họpụtara na nke wee kwekọrịta ya Chineke anyị sị gị biko gbaba ya ike gbaba ya ume si n'elu wee na-ahụtatara ya amara karịchaa ka o wee chịkwa NANKA n'aha Jizọs ihe niile nke a ga-eme n'ụbọchị nke taata anyị aha ya enyere aka gị anyị sị gị biko hazie ya Chineke site n'eluigwe wee wụdata mmụọ nsọ a ka ihe niile nke anyị ga-eme ka ọ gaa sịrịrị werere
NANKA on this year's NANKA yenu tukuna na eluigwe eze ka eze niile chukwu na-enye ife ọma ka ife ọma na-eweta udo n'obodo niile. Anyị na-ekele gị n'ụbọchị nke taa iwetara udo n'obodo anyị a na-akpọ NANKA. Ụbọchị taata ka anyị bụ ndị NANKA bịara ịgbakọkwa dịka anyị si gbakọ n'ahụ nke gara aga ibe mee omenala nke iri ji nke Chineke ji wee gozie anyị NANKA were mee anyị ndị chie kwue ya ndị mmadụ kwue ya Chukwu soro kwue na anyị dị na-anọ NANKA ana anyị na-akacha otu ka anyị dị n'aka n'aha Jizọs. Amaka bụ ezi na ile Omega Chukwu onye mgbe eze bụ a na-eme eze ma anụmanụ ma ichie ha chọrọ ime ya agụ mma iwe ọma ị na-eso ụmụ NANKA onye so ha aga ya mụrụ ha agụ ya mma onye so ụmụ NANKA ego ha agụgoro ha Chukwu chọrọ chọrọ onye ya wụla na Chineke o mere ka anyị ji zukọ ụmụ NANKA ịwa ji nke afọ 2018. Ana m ekele Chineke wee mee ka m kwụrụ n'elu obodo ka chairman of the day. Ana m ekele the representative governor of Anambra State despite na ọpụgo na-ekelekwa igwe anyị bụ NANKA na igwe ndị ọzọ gbara okirikiri na-asị na ọ ga-adị ụrụ ma n'aha Jizọs.
Yes. Ina ne ga fanda uba nan kana bifa. Ka isi otu a na-anọ ebe a, ka isi otu a anyị kọchaa anyị erie ekpere na-ekpe m ndị afọ n'aha a Chineke eme ebere anyị ezukwa ezu n'aha ọzọ n'aha Jizọs. Amen. Number 1 town, Anambra State. I've been to NANKA, NANKA. I'm so impressed.
na-ekele onye isi nze na nka gba gburugburu okele onye isi omenala maka ji ahụ ọrụ na nwadị na-akpọgharị ihe akpọ ji na-abịa ahụ ịkpọ ha igwe dị iche adị igwe ya na n'etiti ha na onye mere na anyị na-eri ji n'ụbọchị taata chifu ebere m osu igwe anyị niile igwe ji ekwu okwu na nka niile Igbo niile n'ụbọchị taa ka nnukwu obodo ọ na-akpọ na nka nke anyị si na-ewere pụta n'eri ji ọ na nka wee obodo izu ndị Igbo na-ebe a na-anụrụ biri ji were mara na a na-eri eri ndị ichie ụbọchị gboo gara aga na-eri ọkụ n'ọbịa mkpọchi okwu n'azụba anyị o were wute agba ji ndị mmadụ wepụta ya taa si na anaghị agba agba ewegwa ndị Igbo niile na-eji eri oji o bido na nka ebe o ji ebido mgbe ha na-eselebreti iri ji na-eselebreti ọwa ji rukwa ụbọchị taata anyị niile nọ o were n'ụbọchị taata unu na-anya n'aka nri m unu abụ onye isi nze unu na-anya n'aka ekpe m unu abụ onye isi omenala unu na-anya n'akụ ebe na onye mere ka ọnọdụ peghị ike na-eme ọdụ mmadụ ole na ole na-eme ya mana onye nọ n'ahụ na ma ndị nọ n'azụ sochakwa emekwu n'ọnwa ụbọchị o ruwere onye omekwa maka oge anyị Igbo eji anya eke ibe dị n'ofe nke na-ebe na ya bụ prezident jeneral nwawe ọtoriti traditional nke ụtọ yawana politikal ụmụnne m ọkụ ofe obodo ka anyị si so Chineke nọ n'eluigwe onye kere eluigwe onye kere n'ụwa ibe anyị na-eme n'ụbọchị ite taa wuo omenala be anyị nke anyị na-eme ọnwụ nwa bidoro ndị mbụ emeela ndị egere eme n'aka na-aga n'iru mmiri zoo ọiwe ọma ka ọ maka omenaka si wee chọọ ya n'ụbọchị nke taa ka anyị na-awa ji obi nne niile nọ m n'azụ ma ndị mụ na be n'ọna aka anyị niile jikọrọ ọnụ wee na-awa ji n'ụbọchị nke taa nne mba awaana Josef eze na-ekwe awaana mgbe nke ya mara ka ma adụ na mmadụ ka anyị si ekwu ọ ya mechara ịba atọ fọlọta wee mere ka mechaa o wee ruole m nje eme n'ụbọchị taa nke anyị niile na-ahụ ụbọchị taa bụ mgbe nke anyị ibe ọma jere eme mgbe nke anyị ka a na-ewu ibe na-ebe n'emume ekwu na a na-ekpe ekpe ekwesịrị anyị na-eme mgbe nke bụ ọdụrụ ya mgbe nke anyị ka e nwere ndị na-akwụ n'ihu na-ese vidio mgbe nke bụ ọdụrụ ya ibe na-eme na ibe ọma niile na-eme n'ụbọchị nke taa mana nke oge na-abawanye abawanye onye ga-emetakata azụ onye ga-ebe ọmụtaka mụrụ jere enwe ọṅụ onye siri na ome eji amara na nke onye ya anyị bụ eji ahụ oje eso anyị nọ na ndị niile na-akwado ka na nkata n'ihu onye ha egwu eji ahụ n'ọzọ ọkpọchie ike ndị niile bere ebe a n'ụbọchị nketa nke ọma ga-eso ụnụ na ebere Chineke na-abụ n'ebe ụnụ nọ ngozi Chineke na-abụrụ ụnụ amara Chineke na-abụrụ ụnụ ibe ọma jere emere ụnụ niile ezinụlọ ụnụ ga-abụ ngozi onye na-akpata ego onye na-adụka ugo onye na-ebawanye udo unu ji na-ete unu ga-azụ ka bụ na-ehe anya ka aja ihe ọma jere eme ụnụ site na Jizọs Kraịst bụ onye nwe ahora hay buena guay de nada entonces no para nada eso y ahí le voy a dar un flaco a la mano está haciendo está lo usa chico orisi bien Oriodo, bien. Nankudro Lolo, YAM. Yes. Just for more. Every chapter more, you go out here. You go easy. Everywhere now. President Senior. Yes, everywhere. Ibu ibu nanti mau ada tu, ya pada hal nanti mau ada kan orang, tu semua, ibu juga, yes, I masih jadi juga. NANKA
na nkọwara ụnụ na m wee zere ya anụ ji o gburu m unu eriwezie agacha na m eri Mụ His Royal Highness Igwe Godwin Ogochukwu Ezilo Eze Ekiri Ezeaudo si ọnụ obu na nka na nanka igwe ndị na nka ibe na-eme na nanka niile n'ụyọ bịara iri ji n'ụbọchị nke taa anyị na-eri kwa ahụ omenala ndị na nka maka ọ na-nka bụ obodo izi riwele ji gosi ụwa niile na a na-eri ji ahụrụ ahụ eri na nke ahụrụ ahụ a na-agbaga n'akpịrị dụka nke ahụ ọ na nka chọpụta ya na-eme ruo taa nke ahụ ugboro na abụ mụnwa na-eri ji na 1976 77 ọsọ Igwe Joseph Eze na-ekweriri lukwe 81 82 ọ na-elu na 91 lukwe 2015 Igwe Grebat ọfụmataliwe oluo 2017 oluwele m mụnwa wee bido riwele na nkasi ihe pụrụ iche wụ na anyị na-ejibu 1 million 2 million eri ji oluo n'ahụ a ebere Ezeudo na nka were 4 million riela anyị nkịta ka a na-ekwukwa okwu ọnwa oyoko were 4.5 million jeri ahụ nke na-abịa abịa na ahụ na-abịa abịa ka a na-ekwu okwu oji ahụ nke na Jehova weze atụwala nke isi na anwụ echi eso ji na anọ na-eme ewee kpọọ ndị isi tụọlọ m isi kpọọ ndị ọdụ tụọlọ m ọdụ tụọ ndị etiti n'aka niile nyebe ji nkebe ndị abụrụ anya na ndị abụọ ha na-eri ji ndị abụrụ anya na-eri wa anyị nwa n'otu ndị eme daalụ ịmụ anya ya afọ m Ichie Damian Okeke Ogene onye isi ndị ọha na eze na Anambra State and the chairman board of trustees Association of Town Unions in Anambra State. Ji ka ndị na nka na-awa ọha na eze so n'isi bụ oji n'ihe gbasara omenala maka omenala ka anyị ji nọrọ ebe a maka obodo enweghị ihe njirimara ha na-enwe nsogbu panọ ka agbụrụ anọ ha anọ anyị na-eme ife agbụrụ nna nna anyị feme andọ ife a na-akpọghachi ụmụaka Igbo azụ n'ebe asụsụ Igbo nọ nke ọzọ bụ na Chukwu emego ebere ndị ụka soro nọdụ kpee ekpere taa kpekwa nya na-egosi ife dị iche na ịgọ mmụọ na ime omenala erika na ndị Igbo bịa were ịgọ mmụọ na ime omenala gwakọ ọnụ ọ na-eserefa na ndị ụka okwu mana afa ndị ụka marago ma ichi ọzọ ma ịwa ji na onwe ha alụsị a na-ekperie na ọ bụ usoro omenala kịta ekewafugoro omenala ọ dị iche ịgọ mmụọ dị iche ka udo bidogo batawa n'obodo dị iche iche na ihe ọbụla a na-eri Igbo na-akwanyere ji ugwu karịa ihe ndị ọzọ dịka ndị ụfọdụ dịka na-efezi ihe n'uche nke akpụ dị ihe ndị ọzọ niile ka ihe ndị Igbo ji họrọ ụzọ na-akwanyere ugwu karịa ihe ndị ọzọ o nwere ebe ị ga-ama obido n'anya m na gị iche gee nna nna anyị fa echichi a na-echi ụdị ji anaghị ajụ ubi ọbacha na onye nwere anaghị eke ede n'ọba mgbe gboo ife eji ama aka ọgaranya bụ ọba ji n'onye ikere so na ji abụrụgo eze ife akụmakụ bifo amụọ m na gị Ugwumba National patron, People's Club of Nigeria, Chief Okoye, Nnakusi of Abatete, former legal advisor, Prince, GNI, Okoye, Master Malay of Nibo, legal advisor, Lagos branch.
Marcel atụrụ ama eze ji na nka. Eze ji na nka. Ọ dị mma. Akụkụ abụọ onye nke abụọ. Onye nke abụọ ya. A sị na atụrụ ya na scale ọ na-ada 58 kilos. 58 kilos. Iji wee bụ onye nke abụọ. Were ike ọgbatumtum na 30,000. 30,000. Ị gara ebi na-agbanyefu ya. Ọ dị mma. Ịbụ diji kedu ihe ọ na-ewe mmadụ ịbụ diji? Ọ na-ewe mmadụ ịbụ diji na iweta mma iweta ọgụ. Ike adịghị iji mapụ onunu wee ka ọ dị ji. Ejije na akagote dị ji mana o nwere ụdị ji a na-ego spesiji a na-ego a na-eso na o ji eru n'etu a. Mba nwere ụdị a na-akụ. Etu esi akụ ya bụ na iri ịmapụ na ebe 4 feet. Ebe 4 feet. Ọ bụghị obere ana. Dee na ịmapụ ya were jide gote ji kpokọnọkwa ya wee soo dị ji wee zụbazie ya nyebe ya na fertilizer ma everything ahụ ofukenu mana iwu na nka bụ iji akọtarịrị 100 yam before ewuru dị ji abịa ebe ọ kansụl ji abịa gwuru gị ji babụ gị ji eji aka gwupụta ya mba ọ ndị kansụl ya abịa gwuru gị ya since 2009 ka m bido win the machine ka ebido I'm the first person win the machine na nka first yes we go more than 7 machines in Ndanka azụ ụmụazụ ana m ele were azụ ụmụaka m because I went to graduate them because of this yes ihe na-ekwu ebe a taa na nka na-eri ji taa ọya ihe na-ekwu were Chineke gọziri na nka ọfụma ọ gọziri ha na mmadụ gọzie ha n'ihe a na-akọ so anaba anyị na-eme ji ọfụma ọya ka o ji edo ka ji ịfụrụ ebe a taa ọ pụrụ iche na ji ndị ọzọ na-afụ ọya ihe dị na ya ozi na-atụpụrụ ha bụ na mbụ ana m ekene Chineke onye mere ka ndị be anyị si ebe dị iche iche wee nata maka mmemme a ya anụghị aka ọjọọ ọbụla wee na-ekene Chineke wee na-asị ihe dị otu a dị mma ka a na-eme ka ụmụaka na-amụta maka omenala dị mma ana m ekene ndị dị iche iche bịa soro na nka ṅụrịa na-asị na mgbe ha ga-anaghachi na Chineke ga-eduru ha na be ha dị iche iche n'aha Jizọs. Prince Azikiwezeme PRO NANKA Town Union. Oh yes. Kemgbe ụwa anyị na-eri ji mana naanị nke afọ ọnụnwa n'agbanyeghị ihe mmiri na-eme ebe na ọ pụrụ iche nke a wụrụ ha ya esi kemgbe na-afụ na ndụ m a maka na igwe m nke ugboro abụọ na awa ji ya so ị naanị ị ga-ahụ na ihe dị iche erike kemgbe anyị na-ekwu na olugo ebe 10 years now yes Kofi Obido ọhụrụ eme ife a o nwere mgbe o kere keke nwee mgbe o kere motorcycle then nkịta wee kere motorcycle ti 50,000 naira each anyway anyị kọrọ as far na ọ na nka ka a na-akọ ya ihe akọ ya na nka yes ndị na nka na-egwukwu ya ndị na nka egwu ya yes I need a Bakunaba, Monday M2, Masters of the Occasion, led by Buzi, Nando Otiye, my protocol officer.